What's up, what's up, what's up, beautiful ladies and gentlemen? How you doing? Peace and love. It's Krizo Krizla. Don't panic under my umbrella. Chibuzo Bobo reporting live from Classican TV. Ụmụ ibe, kedu nke na-eme ndị be anyị? Ekene m unu, wee kene eke, kene oye, kene afọ, kene nkwọ, si ndụ mmiri, ndụ azụ, egbebele ugobere nke si bịa ebe na nkwukwa ya, wee kene ndị ichie, kene ndị ọkpụ na ndị egede, si na ya adị ka echi na echi ara agwụ agwụ. Eh? Si na arọbikwe n'agụ. Stay close to God, stay close to nature. See how peaceful this place is. Maka na arọbi n'agụ nwanne. So y'all, welcome to the Naked Truth Talk Show, and my topic for today is the Igbo spirituality and religion. Like I said the other day, there's truth in every religion, but you have to be very spiritual for you to find the truth in whichever religion you are practicing. So basically, you don't have to be religious, but you can follow a religion, you can follow a way, because religion is supposed to be a unified theory, a way of life of a people. So Igbos, we had our own religion. As a matter of fact, we have the oldest religion anywhere in the world, the oldest religion anywhere in the universe. The three Abrahamic religions copied from Odinani Igbo. All the religions in the universe today, Christianity, Islam, Judaism, Hinduism, Buddhism, even the Kemetic religion, they all copied from Odinani Igbo. We basically have the oldest religion in the world. Our ancestors civilized the world, but a whole lot of people do not even know it. Many of our we don't even know who we are anymore. But I don't blame us too much. But ignorance is not an excuse. You don't know and you don't want to know. And when somebody that knows is telling you, you don't want to listen. That's the problem of our people. Amaro m and achọrọ m ịma. Oye na oye debela anyị n'ọnọdụ anyị nọ today bụ ndị Igbo. Ịmazụ onwe gị, ịmazụ history gị, onwezi anything about you ịma. Even the Igbo you're speaking, you don't even understand it. You think Igbo is a language. Igbo is a mathematics. You speak a language, but if I ask you the meaning of what you just said, you do not know. Just like a whole lot of people who claim to know English language, if you ask them the meaning of the words they say, they do not know. You know what I mean? And you people don't even understand that the English you are speaking, the English that is the matrix that is controlling the world, that is holding the world on hostage, was designed and created out of Igbo language. You can see the similarity. You know what I mean? We have the oldest history in the Igbo. I ain't the oldest history anywhere in the world. Our ancestors built the pyramid. Our ancestors civilized the world. But I am as one, I am as in the Igbo. But we are waking up, We are waking up. Amadioha na-enyekwa anyị amamife anwa. Anyị na-echetakwa onwe anyị, na-etetekwa n'ụlọ a. So, like I've said before, the topic of today is the Igbo spirituality and religion. Asị Igbo cha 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 Igbo kwenu itie ise. Igbo kwenu itie ise. Kezi ife Igbo kwenyere na ya? Ịmazikwa ife Igbo kwenyere na ya? Njụọ kedu ife Igbo kwenyere na ya iji ekwu ise ise. You don't even know. Ịmazi ihe Igbo kwenyere na ya. But o nwere ihe anyị kwenyere na ya. O nwere okwukwe anyị kwetere. Anyị kwenyere na ya. Gịnị bụ okwukwe anyị kwenyere na ya? Anyị kwenyere na omenala Igbo, ọdịnala Igbo, nsọ ala Igbo na iwu ala Igbo. Omenala is the character of the people, the behavior of the people, our way of life, the way we behave. Ọdịnala is our culture. We've cultivated this. We cultivated this way of life. We've unified this theory, because religion is a unified theory. Religion is not really a bad thing. It's a lot of people do not understand it, and so many religious leaders are just using it to control people and using it to enslave people. It's actually supposed to be a way of life of a people. You know, our people, Ndi Igbo, our ancestors have the oldest religion, the oldest, quote me anywhere, religion in the universe. And our people don't even know this. You get me? Ntọala Igbo, the foundation. Nsọala Igbo, holiness and righteousness. Nsọala, anyị na-asọ ihe a nsọ. Imekwana ya. Emena ajọ omume, anyị na-asọ alụ nsọ. Emekwana alụ. Iwu ala, the laws of the land. Iwu ise, iwu na-ese. These 5 laws and principles bụ ihe nna nna anyị ha ji wee bie ogologo ndụ, wee mee ihe niile ha mere n'elu ụwa, wee nọ n'eluigwe ha nọ today. Unu echekwa na ndị nke a na-egbu ọbara eme emesisi alụ eme eme ihe niile abụ ndị mbụ. Our ancestors were scientists. They were too wise and too educated. They had knowledge of self. They know who they were. They were in tune with nature. They were in tune with the universe. That's why we lived inside the bush, you know. We lived inside the bush. You know, we were staying close to nature. But today, the Western man wants to develop everywhere. They are basically against nature. You know what I mean? They are basically against nature, fighting nature. Like, you know, everywhere. That's not the meaning of the meaning of you know? And our religion, we do not worship that sky daddy, that white man you people worship. No. Like I've said before, Christianity was copied from Odinana. So there are so many similarities, you know. But you are worshiping idol. You are worshiping idol. You're worshiping a white man and calling a white man your God. Why do you need a need for somebody to come and die for your sin? The Savior itself. Why do you have a need for somebody to come and pay for your sin? This is, they've deceived you and told you that somebody has come and died for your sin. So you keep sinning, you keep doing evil. You keep doing evil. You don't want to, you don't, you basically don't realize that whatever evil you do is coming back to you. So you go and do evil. Imecha alu isekpula na ekpebe ekpele. Emechakwa afọ gị dịkwara ya atakwa ya. Ịtasịrị na nke gbaba nje ịbịakwa ụwa ọzọ ị na-atakwa ya. You know? So kedu ihe bụ chi anyị? Our God is Amadioha. What is the meaning of Amadioha? The infinite wisdom, amamife di na-achị ọra. Amamife bụ di na-achị ọra. Amamife ama di ọha. That's the meaning of Amadioha. And if you have any other God apart from wisdom, infinite knowledge, endless knowledge, then you are worshiping an idol. Yes, you are worshiping an idol. You are basically deceiving yourself. We have our own God. Our God is Amadioha, wisdom. If you have any other God beside wisdom, you are deceiving yourself. Yes, you're deceiving yourself. You're supposed to do a whole lot of things by yourself, for yourself, because God is inside of you. Because they've told you that God is outside of you. God is something else that is not you. Now you're dependent on something you're not seeing. Wisdom is infinite. Knowledge is endless. Amamife, Amadioha. Now you have a need to believe something. You believe. You believe through faith. You believe because you're not sure. You don't want to know again. You're no longer worshiping Amadioha, Amamife. Onwezi ife ịma. Nke a gwaziri gị ikwete na ya. You no longer have knowledge. You now believe in things other people has told you to believe without evidence, because faith is belief in unverified stuff. If you know, you won't have any need to believe because you already know. It's good to learn, but it's good to know, because once you know, you already know. Amamife, ịmalụ, ịmagolu. Aka eji sị na amalụ, atụọla ọmalụ, ọmalụ, atụọla ofe ka ofele isi tinye n'ọfịa. You believe because you don't know. If you know, you will not have any need for belief. That is it. Amadioha bụ chi anyị, Chukwu okike. Ya bụ Amadioha. Everything. Look at the world. Do you think? Do you think? Look, nature itself is intelligent. All the animals, they are all intelligent. They all have knowledge. Do you understand me? Look at how everything happened. Look at how the world works. Look at how the universe works. The universe works. It should tell you that the universe itself has a lot of wisdom, endless wisdom, infinite wisdom. Amamife, Amadioha. You know? And there's another thing people do not understand. Igbo is your identity. Your knowledge should be ezi omume, good character. That should be your language. Because when you have a good character, even somebody that doesn't understand what you are saying would know that, yo, this person is a good person. This person is a nice person. This person is wise. From your character, you've not even said a word. From the way you treat people, they already know. Ezi omume dị ekwesị ịbụ asụsụ gị. Because character is something even the blind see. They could feel it, the way you treat them, the way you talk to them. They can't see you, but they can feel it. You know? And asụsụ gị kwesịrị ịbụ ịba uru. Your value system kwesịrị ịbụ ezi omume. Meaning of Igbo. What is the meaning of Igbo? A lot of people speak Igbo. They don't even know the meaning of Igbo. Igbo means ancient. Ancient people, ndị Igbo, ndị gboo. Igbo mkpa, savior. Solution, Igbo mkpa. Ogbo, my name, my surname, Ogbo Ogu, Ogbo. You see the Gbo. Peacemaker, peace, Udo. You know? And the Christ consciousness in Igbo is basically Njoku. Njoku bụ Njoku, the light bearer. The light bearer, the one with the light. And you are supposed to be Njoku. You are supposed to be a savior. You are supposed to be your own savior. You're supposed to be a Christ. That you have a need for somebody to come and die for your sins. You are going to die for your sins. Or metalobulu, or the nasu Igbo. If meta gebum, if you meta gị, nobody is going to pay for anybody's sin. You name for even your unborn kids. Because you think that somebody has already died for your sin. If imete ga-egbu gị, o metalụ gị ga-ebu ibu ibutere gbaba nje bụrụ ọgbanje gbakwa nje bịa bukọsịa ya. It is simple. A na-asụ ya n'Igbo, but ị aghọta ya. Ị aghọta ya. Njoku bụ ojiọkụ, the one with the light, the truth and light. The word of Amadioha, the word of God, the word of Chukwu Okike. That is Njoku. That is, it's almost the same thing in Christianity, because they copied from us. Christianity is a copy of Odinani. So many of our ancient scripts, ka ha compile ya, wepụsị ndị ha wepụsị, turn ha upside down, buluzie their own identity and their own ethnicity. Tinyezie ya. Now you don't, they're actually telling you your story, but you do not know they are telling you your story because you don't know your history. You know, anyone that follows the truth and light will have everlasting life and will be saved. The way is ntọala Igbo, ezi omume. Ezi omume should be your number one priority. Na-eme ezi ogbugbe, ịma ife dị mma. Mmadụ eniriri ịgwa gị ife dị mma ka ị mebie. Na-eme ezi omume, kwụba aka gị ọtọ. Mara onwe gị, knowledge, know thyself. Know thyself. Agwa gị na Bible unu. Knowledge, seek knowledge, knowledge, and every other thing. Knowledge of self. Magodu onwe gị, kedu onye ị bụ. You don't know yourself anymore. That is the problem. That is the problem. When you get to find out who you really are or is, then you go back to being who you are. You go back to ịbụ mmụọ. You are supposed to be in tune with your spiritual self, with the higher energy, with the higher power. Every man is supposed to be a man of God. Every woman is supposed to be a woman of God. Every child is supposed to be a Christ. Njoku. But they've taken that power away from you. They've told you that a white man came and died for you. Now you do not know that you are the one who is going to save you. The Savior itself. Your Savior is you. Your chi is inside of you. God is inside of you all the time. God has never left you. Or because God chukwu ekike amadioha ada anọ ebe dị ebe na-adịrọ ọcha na obi na-adịrọ ọcha ọ da anọ na ya. Ebe ife lụrụ alụ dị ọ da anọ na ya. Cleanness is next to godliness. Debe obi gị ọcha, sị gị debe obi gị ọcha, ije lụọ obi. Ije lụọ obi. Asị gị debe obi gị ọcha, ije lụọ obi. Asị gị chụọ aja, chụpụ aja, chụpụ aja. Chụpụ aja, chụpụ aja na drum, ije na esi na ịchụ aja. Gịnị bụzi ịchụ aja? Ịchụ chụpụ aja. Chụpụ aja n'ezi, chụpụ aja, wụpụ aja n'ihe na ya ihe ka ọ wee dị ọcha. Ị na-egbusisi ụmụ anụmanụ na sacrifice. If you don't take time, if you are coming back, ị na-abịa ụwa ọzọ, ị nwere ike ịbụrụzi anụmanụ. Yes. Ịbụrụzi anụmanụ. We are in animal kingdom. Anyị si esi, onwe ebe anyị nwa si wee bịa, ụmụ anụmanụ bụ anyị ụzọ nọla ebe a. Ị bịazi ebe anyị na-egbusisi ha. Ka ị na-egbusizili ha. Ịchọ ịta anụ nwere esi gị ata na oke doo anyị anya mana ule ọbụ iji na sacrifice ọba ka ị na-egbulu abalị afọ. Ka ị na-egbulu abalị afọ. So ka anyị dozie n'ọdịnala na be anyị, ka anyị dozie nye. Ka anyị na-eme ka ndị mbụ si wee mie. Ọ bụrụ ọzọ ịpụta akpọdo ihe niile isi n'ala. Know thyself. Ọdịnala Igbo, ntọala Igbo, nsọ ala, iwu ala, omenala. Ọnya bụ ife ise anyị kwenyere na ya. Ọ dị ise ka m gụkwara gị nye ọzọ. Omenala, ọdịnala, nsọ ala, iwu ala na ntọala. Ise ọ bụ ife ise anyị kwenyere na ya. Ezi omume, jiri ezi omume dị ka akwa. Ebe ọbụla ị na-aga, ejiri gị na-ama atụ n'onye ọdịnala bụ ife a. Ọ bụrụ nke ndị emecha ha alụ eje kọsara fada, eje kọsara pastọ. Debe kwụba aka gị ọtọ. Kwụba aka gị ọtọ. Kwụba aka gị ọtọ. Debe obi gị ọcha. Ewe na nke na-abụrụ nke gị. So keep your hands clean. You know, that's the only thing that is going to save you. That's the only thing that is going to save you. Kwụba aka gị ọtọ. Kwụba aka gị ọtọ. Ịnachi ya Chukwu okike, ịnachi ya to Amadioha. You stop believing. The age of believing is over. Ụgazi agana ya bụ ụga anwụ, the information age. The truth is no longer hidden from the people. Ndị be anyị na-agbazili eziokwu ọsọ. Ndị be anyị bụ ihe na-agbazili eziokwu ọsọ. Ị chọrọ ịma nke bụ eziokwu, onwezi ihe na-ezolu gị eziokwu ezolu. The truth is out there. It's obvious. This religion is not working. That's why Nigeria is this messed up. That's why ndị Igbo ji atala afọ. Ịrapụgo chi gị, ịrapụgo Chukwu gị, ịrapụgo Amadioha, ịrapụgo Chukwu Okike, ọ rapụ gị. It is simple. Ndị ọcha na-edebe iwe. Ndị ọcha bụ Chukwu Amadioha ka ndị ọcha na-efe. Ọ na-emelefe ife fa jili na control gị. White people, they worship wisdom. They created this religion, made God in their image and gave you. Now you are bowing to them. And God said, and agwa gị, don't worship any foreign god. Don't bow to any graven image. Ibulu statue ndị ọcha, ibulu picture onye ọcha na-efe, si na onye nwa bụ Chukwu gị. These people that brought these religions to you, they no longer even practice it. But you are now more holier than them. You now even know the Bible more than them. You know the Quran more than them. You know the Torah more than them. You are now even claiming to be Jews. How? It was only Igbo now. You are now Jew. Somehow we are related. But you didn't came from there. Our people migrated from here to that place. Not the other way around. They did not. Isizi anọ ha mụtara gị. Ịmazụ onye Igbo. Ndị Igbo unu bụ ndị mbụ. Ndị mbụ n'ụwa, the oldest people of the world. The truth is no longer hidden. Go back to thyself. Know thyself. Jee malụ onwe gị. Nachia back to Amadioha. Nachia back to amamife. Ịma ife. Onwezi ife ịma. Ịmahazi chi gị. Ịmahazi ekekere ụwa. Ị na-efezi onye ọcha. Onye ọcha bụzi chi gị. You have a need for somebody to come and die for you. The savior is self. Ọ gụnwa ya save onwe gị from ihe ihe metara. Gụnwa ya save onwe gị. Ihe metara gị gbuo m. O metalụ bulu. Ndị ọcha bụzi chi gị. That is the problem. Go back to ọdịnala. You don't want, because ịchọ ka ị ka na-eme ajọ ihe. Ịchọ ka ime ajọ ihe aka bụ egwu gị ike. That means ịta ọfụ aka bụ egwukwu gị ike, because ha ya na ị ga na-ata ọfụ. Ị ga na-ata ọfụ. There is no such thing as forgiveness. It doesn't exist. Ihe ọbụla imete, ị ga-ata ọfụ ya. Njọ ọbụla ime, ị ga-ata ọfụ ya. Imesie njọ, igbusie mmadụ. Igbusie mmadụ, ije kọsal fada, ije kọsal pastọ. Ị nachighekwa na je kọlụ ya onye imejọ mgbaghalụ, ma ọ pịara gị taa ọfụ njọ imete. Ịchọ ka ị na-eme njọ. Imesie njọ, ije, you go and beg for mercy. It doesn't work. Onye ka alụ ju eju everywhere. Onye na-egbu na-egbusisi ndị na-egbusisi onwe unu. Na-ewere alụ metọsị ana. Chukwu rapụ gị. Chukwu rapụ gị. Ịrapụzi Amadioha, amamife bụ di na-achị ọra niile. Amamife ya bụ di na-achị ọra. Yes. Isizi na nke ndị ọcha bụ ihe makalaeze gị. Ngwasobe nke ndị ọcha, ọ na-efefekwanụ gị. Ọ na-efefekwanụ gị na-ata afụ. Ndị be anyị na ịta afụ akara wee gwụ anyị ike. Let's go back to our ways. Let's go back to ọdịnala Igbo. Go back to your own ways. Go back to your own spiritual system. Go back to your own belief system. Go back to your own. Go back and create your own matrix that is going to favor you. There is a good bondage and there is a bad bondage. Create. Let's go back and do your ọdịnala Igbo. Create the bondage. Go jidai, jidai, jidumai, jikọrọta anyị ọnụ. Now you've been bonded by some people that don't even have your best interest in their heart and in their mind. They are exploiting you. They are using you. You need the Western world ji survive today, but na you need ha just survive today, but na ba ka ha si eweta. And you are calling on them to come and save you. How? Why would they do that? They are benefiting of your pain and suffering. Until you go back to your own ways. Ije malụ chi gị, ije yoba Amadioha mgbaghalụ, yoba Chukwu mgbaghalụ. Imetụsị ha na metụsị enu. Were alụ metụsị ife niile. Ndị ọcha bulu kọlchọ ha butele gị. Ị na-eme site na onye nwa kasị nke gị mma. Ịmazikwa ife. Ịrapụ omenala gị. Ichefuzie onye ịbụ. Ị ka ụlọ ụka ka uche gị. Our ancestors believed in live and let live. That's why they even gave the missionaries that came here lands to build churches in the first place. Until these people started crusading, started killing our ancestors, started killing our custodians. Gbube ndị dibịa anyị, our scientists, gbube ha, lebe ndị be anyị, gobe ndị be anyị, tọlọba ndị be anyị, ndị be anyị, lebe ndị be anyị, were alụ mesasie ebe niile, mebisie ihe niile anyị nwere. Asị gị na ike nka gị na ike adịrị ha, bulie bulie na. Back to your ways. Who are you? Kedu onye ị bụ? Ị bụ onye Igbo. Ị chọzi ịdị na-eme ka onye Igbo. Ị chọzi ịdị na-eme ka ndị ọcha. Yes, civilization is good. Ọ dịkwa mma. But civilization is growing and culture is dying. And that's the problem. You are not the white man. So stop trying to be like the white man. That is the problem. Ị na-achọ ka ị mee ka onye ọzọ, and oke solu ngwele ma mmiri, ọkọ ngwele ọma nke oke. Ọ dị n'asụsụ ị na-asụ. Ọ dị n'asụsụ ị na-asụ. Who are you? Igbo ị na-asụ abụrụ asụsụ Igbo bụ mathematics. Ilezi omume dị ka akwa. Wele ezigbo ife, mebe ezi omume. Mebe ezi omume. Emezina alụ, were ajọ ihe metọsịa ana, metọsịa ihe niile kwesịrị na-echekwaba gị. Kịta ana is against you. Ị na-egbu gị gbasara gbasazi Chukwu. Maka na ịrapụgo Chukwu gị, Chukwu gị rapụ ya, rapụ gị. A na-egbu gị, na-akpọ onye ọcha. Onye ọcha ị na-akpọ doesn't give a damn about you. They've made God in their own image and devil in your own image. And you think this religion is right? You think this religion is for you? It's not for you. It was against you. It was created against you to control you. But can you go your own ways? Go back to your own religion. You your own ordinana. You your own omenana. Your own culture. You your own laws. You iwu ala nke gị. I nwere nsọ ị na-asọ. Nachi ya asị ịsọ ajọ ihe. Ịba ulu. Kedu akara aka gị? Ị na-ekpe ekpere Chukwu meele gị nke emele. Kedu nke ị na-emezi? Kedu nke ị na-emele onwe gị? Kedu ihe? It was said in your Bible that God will bless the works of your hand. Kedu ihe iji aka gị alụpụtazi Chukwu ya egozi? Ị na-achụ ego. Ego wụ pepa, ego mmadụ bilie, ị na-achụso ego. Ego mmadụ bilie, ọ na ha many ha chọrọ ibi ka ha ga-ebi. You don't have anything you are producing. That is the problem. That is where your problem is coming from. They produce everything and you buy. All you do is buy, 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 buy. They produce this one, they come and sell to you. They produce this one, they come and sell to you. They come and lease your land. China is coming to own you. They are coming to recolonize you and own you if you do not push back and wake up and go back to your own ways. The earlier the better. Ada agwọrọ ochinti na aya esu. Ọbụna otu ana Igbo dị si wee dị unu mmadụ ọnụ unu mmanụ ata iji ebele nsa ha kwa na ọta ka egbubela anyị, ọta ka anyị tabala afọ. The solution is clear. It is simple. Ka anyị nachi ya back to ịbụ ndị Igbo. Ka anyị nachi ya back to ife Amadioha. Ka anyị nachi ya back to ime ezi omume, ịkwụba aka anyị ọtọ. Igbuo nwanne gị, ile nwanne gị, iweli nke nwanne gị debe. Ọjọka, ya bụ ife ajọka. Ọjọka ọ dịrọ mma. Ọ dịrọ mma, ọ bụrụ ezigbo ife. Ọ bụrụ ezigbo ife. So, dozie obi gị, dozie omume gị. Bulu obe njọkụ gị. You are a Christ. You are a savior. Become a savior and save yourself and save everybody around you. Ị ka na-eche ka onye ọcha bịa bịa nwụọlụ gị. Ya mana mbodo ọcha nọ ne. Ya mana ndị ọcha nọ ne bịago onu since eji gbuwe gị 51 years ago, egbu 3.5 million ndị be ndị ọcha nọ ne bịago nwụọlụ gị. Egburukwa gị na-aga ha nọrọkwa na-amụ gị amụ. You are waiting for a white man to come and die for you. Never happened, and it's not going to happen. Onye ha bụ bụ actually a black man, and he was not called Jesus. He was called Yeshua. You know? You are Jesus. You are supposed to be Christ. You are a Christ. Bulu obe gị. Mepee anya gị. Osita osita dịba mma, ọ dịbakwa gboo. Osita dịba mma, ọ dịbakwa gboo. Nachia back to ife ise anwa Igbo kwetere na ya. Omenala, ọdịnala, ntọala, nsọala na iwu ala. Fa na-ese ka anyị aga-asị Igbo kwenu, Igbo kwetenu, okwukwe. Ka ife Igbo kwenyere na ya, ife na-ese a ise ọnya bụ ife anyị kwenyere na ya. Nachia back to ife na-ese a. Ifo chịkọ onwe gị ọnụ, ifu nwanne gị n'anya ka isi fụ onwe gị n'anya. Ịba ulu onwe nke ị na-alụpụta nke iji aka gị emere onwe gị. Chukwu Chukwu Amadioha ewe nyeziela gị aka, ife wee dịrị gị mma. That's the only way. We are the ones who are going to liberate ourselves. Nobody is going to do it for us. The world, the whole, the country was built on our backs. All we need to do is step back. The matrix on our backs. Step back and it will collapse. But you don't want to do that. You know? So the earlier the better. As I'm talking to you, I'm also talking to myself. You know? Nobody really have all the answers. You know? But we are just trying to enlighten each other. We're trying to motivate each other. We're trying to, you know, mee the little anyị kwesịrị ime ka Chukwu wee tinyezie aka. So this brings it to the end of the Naked Truth Talk Show. Atụọla ọmalụ ọmalụ, atụọla ofeke ofele isi tinye n'ọfịa. Ndị Igbo ekenekwe m unu. Peace and love. Subscribe to our YouTube channel and turn on the notification. Peace and love.